you. Amaka Maru. How do you call God? Shukukali Igbo ka ife niile. Ụmụnna ka enu nchebe ụlọ ala agba m ezigbo lọs yesterday ka wee kpuo m n'owute kam femere m na abụrụ obere ife agba m lọs. But some days are like that. Sometimes you lose, sometimes you gain. How go wild. But I never rosy all the time. But you gone, shut up. Igbo people go there. Mapa. Why am I about to send the Igbo here? Ajọ ọhụrụ ihe na-ere ndị ala ọ ndị Ọnịcha pụtara Ọnịcha ka m pụtara ebe ọ bụ na fa jụ ịma ihe yes ebe ọ bụ na ha jụrụ ịma ihe okay, make it may have million ways they will never learn. You're right. Nah. Right. Hey. Okay, that's what I'm also. Because yesterday I got Onitsha. I got Onitsha yesterday. Ka m were anya wee fụ ife anwa melụ na main market. Ọkụ anwa gbalụ yesterday. Around this time agabeghị. Ife nju elu Onitsha was around after 4 going to 5. Nna ndekenele n'ọkọchị ọkara ma nne ekwu okwu dị mkpa adịmala ike adịmala ụmụaka a na-afụ iru because a na-afụ iru na ọ na-eme m sef onwe ife nchi igwe ya na-ekwuchazi ya so enwezi m ike ikwu ihe ọ bụla nchi ikwu na ka mkpọbata ndị nọ na TikTok so ndị TikTok ajoin be anyị na kịta aka join YouTube na ya Facebook na ya I can now move on. Nna agbagide m wee ruo Ọnịcha nya na-egekwa ntị chọrọ ịkọrọ ụlọ ihe mfụ n'Ọnịcha wee rue ndị niile zụrụ aka na main market ga-ama ebe a na-akpọ ife njika. In fact, some of you na-amara etu main market si wee dị since na ọ bụrụ na ịlụsie na main market ị ga-ama ebe a na-akpọ Bida Road, ị ga-ama Sokoto Road, ị ga-ama Suberu, ị ga-ama Haruna, ị ga-ama Pampam Lane, ị ga-ama ife njika. Ebe anyị na-ekpọrọ afa bụ ebe mata anyị ilu ebe ahụ na ife niile echenjie na so alụsịzi unu enu ebe a mesịa ya ụfọdụ plaza yọtago mana efekwa plaza ya ị ga-amakwa na ịgbago ka ife Ọnịcha ga-anyị ịgbago ka ife Ọnịcha ga-anyị efugoro plaza dị si na Ọnịcha sef nna ọfọdụ ndị Igbo in so many ways.
ego a na-akpa n'ala Igbo bụ ego kpuru isi na ndị nna gwa anyị ego a na-akpa na be anyị bụ ego kpuru isi planning ndị be anyị bụ zero kemgbe ya bụ planning zero onye be anyị ka ya si agwa ya plan ọta ube ọ bụrụ na ndị be anyị nwere ike ịdị comfortable na-azụ ahịa na main market Onitsha for many years etu esi n'ọrịa kịta ị ga-ama na fe nwere any plan na fe nwere any ideas ndị a nọrọ na this century ndị a nọ na a different century ya kpatara na ịbata n'ala Igbo onye ọbụla na-akọ mmiri mmiri na-akọ ka ndị egbugharịsi o nwere one guy bịa na my comment section wee sị ọkwa na ekpere niile a na-ekpe na main market ọkụ wee ka na-agba ife na-emegbukwe ndị chọọchị o kwuru okwu a mụnwa achọrọ ịtụpụrụ ya ọnụ because n'ifo bụ pure kedu ife a na-eme na-ekpere a na-ekpe everyday ma ihe na-eme na-eme so olu bụ oge ndị be anyị ga-ama na ihe niile ha da wọk efọtụ a na-eme ekiri ime ekpere na igo ngwegwu na ndị otu achanel ya na igote fire truck debia in place highest gọọmenti achị unu 6 staff ndị ga na-afụ maka datin efonu ma bụ ọnwa bụ sistem dị alụfe ego akwụ ọkwụ ụgwọ ọnwa fa analụ nke ba ọ bụrụ na mmadụ nwere ike isi n'aka inspector general polisi chile ndị polisi ịtọ wụsa na bie escort esi na Lagos duru ọ na-eje Akwa Ibom ọ na-eje East ọ na-eje ụlọ Krismas polisi ga-esi ya nata ibuo ịtọ ịnọ na ọ na-abịa ndị amị na-abịa na ọ na-abịa mmadụ 1 week naba ọ bụrụ na enwere ike ichinye gị ya federal gọọmenti ma steeti gọọmenti ga-provide 7 to 10 staff ndị na-afụ maka fire every month to make go their provision kwụọ wee ma ọkụ ọgbalụ ma ọkụ agbarọ fanọlụ ndị be anyị ifele megbue unu isi unu kpuru unu ga-ekpu isi forever unu ga-ekpu isi forever unu ama anọkọtasị ka unu mee ihe ọfụ the same old pattern no changes. I no blame you na ndị unu na-emesi ndị na-abụ chairman unu chairman onye dịgo 60 something years ụfọdụ bụ 50 something ma o nwere any idea at all ọ maka ihe n'oji ego kpuru isi ọ kpatara na main market ego kpuru isi ọ kpatara n'ose ọkwa ọnụ ego kpuru isi ọ kpatara na Ọchanja ije China nata abụrụ ya mere gị n'ịma ihe and they tell you fact n'isi ebe a na-eje tụọ ngwa ahịa na it doesn't make it didn't expose the ọga go and sit down chọọnụ somebody dị young na-agbapụ agbapụ mmadụ ihe bụ civilization men ya chairman ka o lead you out of rubbish anụnwa kwa mgbe akpasịkwa ego tasị afụfụ ọkụ agba ifela ahụ emolu you cannot think with your senses. Few months ago ka ọ gbara ala dịkpọ gbalịsi as in few months ọ last month anya na-ebe ọkụ nke anyị na-ebu ya ndị Yoruba na ha laikere anyị n'otu anyị tasị afụ ọzọ elu na ọgba ebe dị ona nke gba na Mandelas na Disemba ọgba nke Balogun ọgba anọkata onwe nke gbalụ saịdị Akerele ka ọ gịnị ịmago saịdị mainland oge na election emesi election otu a ka ọkụ si agba ọkụ gba na Ọchanja gbagbosie ndị mmadụ last time the worst bụ na ọkụ agbaba before a ga-asị gị na ndị Anambra steeti ife na ọ na-emekwa anyị na Asaba na-abịa agbanyụlụ anyị ọkụ Anambra Onitsha unu ka nna ajụ ife na ọ na-emekwa unu. Are you not ashamed of yourselves? Ife na ahịa eme unu state government ọ na-eme gịnị ka ihe state government na-eme ama na enwere fire service n'Okpoko enwere nke dị n'Okpoko nwee nke dị na Onitsha kedu ife eme na ọ dịrọ functional. I have to speak out because I am onye na-ege onye sọrọ ya bụrụ ya na-ege ife m na-ekwu na asị m ife na ahịa eme unu that you cannot plan well for the benefit of ndị na-achị for the benefit of the citizens for the benefit of the poor masses. Ụfọdụ bụ anị nnafa ka na-enye ego Fabio Onitsha gbaba mbọ ọ gbagide mbọ dịka asị na ọ na-achọ inweta 1 or 2 asị na ọkụ ụgba
ọkụ ahụ gbaa ozugbo ọkụ gba ego niile anyị niile ọ taa afọ ana n'iyi nyanwa bidokwa ụwa n'isi o nwere ike ọsị ka ya rapụzi ebe ahụ gbagobe Lagos. Nua fele kedu onye enwe ife mmeri iji kpọọ m onye ara kedu ife mmeri na enwe ife na-ese mụ na gị wee n'ndidi o wee na-akpọ m onye ara ka mmadụ ife mmeri ya nua fele kedu ife mmeri nya mụ blọkụ ahụ ka ị na-akọwa iwe ka m blọkụ ahụ na nsogbu ajụrụ iwu abụrụ na ị ga-ana ebe Wagaban, I block you. So I don't know government sending you will go and block after he makes that comment. I'm on here they will on out every year. Here be working that. Anyway, so now I could remember 1997 with the Okubwana Mem Market. 97 or 96. 96. I guess towards December, either 96 or 97, ndị nọ n'Ọnịcha ga-ama ife ndị ekwu. Ọkụ wee gbaa Lagos line, gbaba nnọọ gbasịa nna keke mma blọks na ndị mmadụ. A na-ekwu ife dị mma mmadụ abịa na-akpọ m onye ala isi mma blọkụ bịa. Ewe m na mama blọkụ, onwebe mmere, onwebe na-ese mụ ya. Ọ na-akpọ m onye ala. So mụ a blọkụ gị ka ekwu ife anyị na-ekwu ife abịa ego ndị mmadụ n'ala iyi. O nwere ife na-eme ndị Igbo ọya na-aya ndị Igbo. So ọya na-ayafa m ga-agwọ fada ta ọya ọkwa ndị Igbo in general wee ọsọ gị nọrọ Abuja ọsọ gị nọrọ Lagos nọrọ na as long as ife anyị na-anụ ife ndị Igbo aga m ana torment your brain until ọkpọpe ị na-eme travel eje China ngwa ahịa na-anata ka ị na-eje ebe ahụ ịnọdụrụ na China enwe accident ọ na ịnọdụrụ na China fụ etu isi wee gbata ozugbo attend there to the victims isi ọ dịkwa mma nọrọ na Ọnịcha na-akpa ego kwuru isi o nwere warehouses hiara ndị a ka ị nwecha warehouses ị nwere insurance ọ ife a mesịrị mmadụ agbasị abụọ ya si anọfụ ife mere ya nwezie ndidi onye gba abụọ 7 years anọkwa another 2 years ọgba 9 years hope of the family ụfọdụ ka emegide akọzi akụkọ na onwezi etu every year in year out this my people can never learn isi ọkpụkpụ look at ndị na-abụsị chairman look at them afọ nsị bukoro ọzọ afọ obere akpa ọba anyị na mkpa abụ iche na owere ihe upstairs you no get sense n'ihi na agba benz family ihe biri ọfụma na awada ọga you no get sense ibu okoko jonki as long as you cannot plan etu ị ga-esi wee na avoid disasters anyị kwesịrị ka ndị ọcha bịa colonize anyị another 100 years ka anyị taa afụfụ mmụọ n'aka ha the more anyị na-ata afụ a maybe the more we learn ife anụ anyị gbagharịra ka anyị nwee independence we are not ripe enough anyị adịbeghị mature anyị ka na-aṅụ ala anyị ekwesịrị ịnọ ka ndị ga-achịnwe onwe ha because anyị onwebe ihe anyị mụtara igbodogodo anyị isi ndị a ka anyị mụta ya we no go learn azụ ya n'idiri ka a na-apị tari steady we no get sense we no get am ndị Igbo amaghị bụ nna anyị na-akpakwa ego anyị na-akpa mana ife dị mkpa bụ ka anyị ga-esi ga protect our money kedu ka anyị ga-esi ga protect our interest ha mara ya that's why na ije na main market iruo na main market a na-azụ ahịa mana ebe a na-azụ ahịa o nweghị kọstọma ga-ebu moto bịa fụ ebe ọ pakịrị wee zụọ ngwa ahịa naba o dịghị adịrọ si na ndị a na ebe a nwee sense onwe onye nwee sense n'ime main market ebe ahụ moto ga-esi onwe ebe moto si abata na ọ na-abịa ime offload ị ga-ablọk ụzọ ịda na ịnọ na Sokoto road ọ Haruna road wee kpọọ the container wee lusie ya wee were trọk
wee kwabata ya n'ime afịa ọ kwesịrị ekwesị ka ife bụ na afịa bụrụ ibu na-asị isi how many years otu nkwọ mebere exist otu nkwọ adịba standardized otu nkwọ adịrọ enwere onwe standard very poor mana a na-azụta millions ebe a billions every day ọfụ a ka emeziri ọ bụrụ na Soludo mere ya na ị na-abịazi isi Niger Street na-abịa main market at least gosulu agba ejide ị gaa ya free mana ịgagide ebe ị ga-end bụ na that ụzọ gabazi na mosque nke gabazi bida from Haruna gaba bida ị ga-emegidekwa onwe gị na ịbụ na ụzọ ahụ si bida wee bida road bịa main market mgbe ụfọdụ efu dị gosulu na-adịdị a alụkwa n'ụzọ alụ yawa ebe a na-azụta billions ebe ndị mmadụ na-abịa ebe Onitsha Imo Enugu obodo dị iche iche na-abịa azụ ahịa enweghị any plan even to date ndị enweghị plan ka akụtuo main market lụgharịa anya Peter Mba of Enugu Peter Mba iflotu ị nọ na Mubo no we ga na-egwu your trumpet. You are man among men. Ọ gị nwee rival na ndị Igbo niile. Peter Mba ọ bụrụ na mwe check my account ma o nwere ka o si dị na if not Peter Mba mwe take gị out next week. Anyway ka na-eje because I can run into money next week. Peter Mba I need to take you out. Can just say thank you. If people be big, bro, Adamaka. Ogadamaka, Peter Mba, only other governor than you would have more except to Gabia. You also now, if I have a chalugo, if I know who be female, Peter Mba big cable, Luchi. Then we go to Nansuka. Final goal, opposite Peace Park. Oga go to be hello there, Adamaka. Akụkọ na akọ onye ọbụla ji anya afịa bata Enugu na-afịa orire anyị na-afụgodi ya ebe smart school ga-agodo akụkọ ya na-akọ n'ụwa niile ọ gịnị too much onye bịa Holy Ghost fụgodu terminal anyị nọ ebe ọ kagodo airport Anambra steeti mma inwe terminal 1 nwee terminal 2 ife ị na-adabagodo ugwu ife enwe sense ọga Peter Mba ife ọga onwe efe imewu maka chi ka nnatakwa Anambra ijegide pụta Anambra main market mụnwa somalụ na ndị Anambra bụ isi we are just blind na-ebe akwa ego ya na-ebe akwa ego ya ikwesịrị inwe insurance na otu otipịara insurance akwụọ gị ụgwọ ejegide luo di ya ihe mfụ bụ trọk ndị Federal Fire Service Asaba for Anambra State Fire Service ofu mkpụrụ ọkụ na-agba n'Ọnịcha ndị Asaba na-abịa agbanyụla anyị ọkụ ife na ọ na-emekwa Anambra steeti Ọnịcha nwekwa local gọọmenti kwe nwere Ọnịcha North nwe Ọnịcha South ọgbaru local gọọmenti unu kwesịrị ịma ọbụrụ mana relief main market bụ ọgbaru relief main market bụ ọgbaru Okpoko bụ ọgbaru Awada kwesịrị ịbụ ọgbaru gbafa Awada na Obosi na ọgbaru ya Obosi na ọgbaru zọrọ Awada azọ for many years jee court ya before Obosi win that side Okpoko ebe a niile bụ ọgbaru main market ya that ọgbaru main market onwe fire service onwe ndị station there to take care of them dị ya adịrọ a na-ekwu ọnwa ndị nke digoro nwaja prepared bụ ndị ogidi ndị building a fọwa bụ ndị dị to prepared in case aka akụkọ na ọkụ na-agba ka abanye ozugbo ị na-eche na main market ga-elidi anyị bụ Anambra kwesịrị iset the pace na ebe a na-akọ ọkụ bido ebe 3-4 am ụtụtụ gbagide as at 4 pm mbịakwa ọkụ ka na-ere ejikwa
kedu ka isi wee value kene our life ihe anyị dị mmụ ya bụ isi ụtụtụ kpegide ekpere jie ihe ọbụla mere na by Holy Ghost fire ngwara ọgwụrụ m fire ọkụ ya na-agba ụnụ ncha niile one by one ka ụnụ fie bụ fire ahụ ụnụ na-akpọ n'isi ụnụ ka ọ ga na-ada useless set of people Holy Ghost fire ụnụ abụghị n'ọkụ na main market gọọmenti ụnụ chọọ ịkarị investigation ụnụ amarago ebe ọkụ asị eji chọba ma ọ bụ generator kọm kpọọnụ ndị ụka n'ọha nwere send fire na main market onye ọbụla na-aka ụka fire ọnya na-agba ụnụ every day anọ ga na-agba ụnụ until na-enwe sense then it gets fire ifaya chakwa na ịnọ na condition ịnọ ifaya cha nọrọ na ugwu ede nọrọ na agụ krọshọp ya agba na-aba ọkpọ ma aba aka fire ndị nzuzu na-ezuzugharị ụnụ furu Jizọs nwenugo onye Israel ezuru n'ọnụ ya ka ọ si Holy Ghost fire ụmụ mọnki juru n'ala Igbo ụmụ anụmanụ eji isi ha wee gwọ abacha onwenugo onye Israel ezuru Holy Ghost fire n'ọnụ ya ụmụ enwe na-ezuzugharịsị fire let us pray akpọchie line ebe a na-azụta ego akpọchie ya na a na-ekpe ekpere mgbara enyi na obere na ekpụrafụgo rizọt Jizọs ọ na-arahụ ụlọ ọkụ ya wee gbaa ka ọ bụ ego mmadụ ka ọ bụ onye ọgwụ ego ka nke ya gbara ọkụ a ọ bụ ofu gbara ọkụ onye a bụ impọta onye anụwa na-ebubatara ndị mmadụ ahịa nke ya wee gbaa ọkụ ụfọdụ akọbago na ọya bụ ndị rival ya na ndị rival na ọ ga-abụ na ọhịa dị ka setọp ọgụ ọkụ agbago bụ na ọkụ agbago ọsị ya bụrụ na setọp ihe sọrọ ya bụrụ ọkụ na-enwu a na-agbanyụ ya ka iji wee need ime eki plan ahead is a shameful thing. Asị gị na m jesịrị ọka esi m na oge nje na nke Yambaba young content nke Yambaba wee na just na Roma Junction ebe a nna ka nna court ka m banye like this the express nekwa movement nesia some things si na accident eme na full bus piano no full Benz piano full coaster diary n'ime kota ndị mmadụ ka nọ si n'ime ebe a onye bịakwa onye bịa oneti ndị ọsọ mapụta ebe a negharị anya mmanya si ka mee live because onwe nke aka ya gbajiri akpụgbo nwa mmanụ nwụrụ anwụ dị na one side nna one woman ebe nsi ebe si na anụ ị na-ebe ka onye nọ n'ime moto ume mafia ka ọ nwụọ ka ọ gịnị aka na-adọpụta ndị ndọpụta ihe niile a na-eme ihe a na-achọzi ebu onwere accident onwere ambulance one go na ndị be anyị ama importance of ambulance ịgba na onye na-elikeliche ka ọ na-agụkarịcha ife ifugodu mmanụ bụ ife ya na-agụ ụgbọ ife ya na-afụ na nlọ ma ife ga na-abịago na brain bụ ife ifugodu before ndị a ambulance fanwa ma bụ nke eji ebu ozu ị na-agbafa na ambulance ya na-ebu ozu ndị be anyị aghọtara a sị gị na ndị a ka nọ n'isi nya ka ha ji wee bụrụ ya ka ndị pastọ ji eri ha ihe ọbụla agụrụ ha onwa nke ha ma mugu onye juru ebe a mugu ana m achọ okwu dị more derogatory than ebe a na-ekwu mugu bie juru ebe a onye gbapụta bido rie ha onwe ihe ha ma ebe a ambulance bụ ozu ka eji ebu na Naịjirịa ka ekisi ya agwa ha na eji ambulance ebu ozu onye ya kawa onwe ị ga-anụ nwa ọbụla dị ihe emume argument dị ha na ebe a ka ya sụọ oyibo forensic pathologist ha bụ ya bụ pathologist ma ndị nwa jesiri agụrụ university wee microphone ti ya n'ọnụ mee interview gịnị bụ forensic pathology na ndị otu amụghị ya ọgwụ enwe nọ n'ebe a gịnị ka mmemme na-elegharị anya ka mma ma owere ebe m ga-afụ numbers edebere emergency numbers ọ bụ anyị mere ihe a na TikTok ma ọ na ihere dere anyị nọmba ebe a anyị kwesịrị na-afụ ya
from pole to pole. Emergency a ga-afụsị nọmba everywhere ka akpọọ. Even ambulance kwesịrị na Roma Junction ofu ga-adị ya, kwata ofu ga-adị ya, ịgbada Amawbia ofu ga-adị ya, ịgbadata Ụmụnya ofu ga-adị ya. Etu a ka ọ esi na station maka na ofu ambulance cannot attend to accident mere eme. Ịma mmadụ ọ naghị akpọgbu di ya iru ugwu kịta ewetu a costamel ọkwa bụrụ na mmadụ 20 na unconscious ambulance one ka ọ dị oyi take care of mmadụ 20 one. Kedu ụlọ ọgwụ idebelụ a ga-ebubata ndị enyebe ndị a treatment ozugbo? Ọkwa ndị na-reject victims, ọkwa ndị a na-atọrọ victims away na ike nwere anweghị ha ya eme. Yes, paramedics one ka anyị nwere, one ka anyị nwere. Onwe ihe anyị nwere, we are not prepared. Onwe ka anyị si kwadobe, anyị anwe ihe bụ insurance. Ọnya ka mmadụ ga-eji nọ n'ebe a nefe ewe ọkụ ka o si dị ya mma. Mgbe sọrọ ya weta ọnwa gode bil weta, mmadụ a na-atụpụrụ onye nefe ọnụ. Ekwesịrị onye ahụ wetara bil ahụ iwere polisi kwụrụ ya wepụ ya na kọtụ. Mgbe a gbagidere nepa nwegide kesi na kọtụ nwuo ya more than 20,000 places, o nwetara ya abịa na ego ọkụ. Because he may sue for damages. O nwere ọkụ, ihe niile grocery niile, ihe niile nwere na fridge mebiri emebi, ọ ga-akwụ ụgwọ ya. Yes na family agba akwụkwọ ha na-anya bụ na cases niile ha nwere karị ha ya bịa into negotiation. Kedu ihe a ga-eme na ndị a dịgo serious? Mana onye ọbụla na-akpụ uru. O nwezi onye na-ego grocery esi ete ericha nepa ya nọ n'ọfịs ya dee biil wetara gị, ị na-enye ya rigoro na polu kọtụ ọkụ, ị hapịa inwe mma na be ma ọ chọbere ichebiri ya ọ na-arịtu ikori ya n'elu. Mgbe mmadụ na-abọ daalụ gọọmenti ewere aka akpaalụ polisi a ga-ese ndị sef polisi a na ọ ya akọnwu ihe ọfụ ara na-agba ya polisi ịnọkata iwe ọkụ mgbe ndị laikiri no explanation. Onwe ihe mbụto yu ya ka eji were ọkụ ịma bụ nwere onye ji ọkụ a survive, onye nọ ndị oxygen na be iwere ọkụ nye ya nwụọ. Ịgịnwa ka mbe ewepụgodu ngịnwa bịara iwetara nya list ị ga-awụgodu first because life nke m dị m mkpa karịa nke gị a. It is very useless. Even to think na okorobịa dị ndụ nwe sense na-arụ na nepa taa ịbụ ezigbote onye ala. Gịnwa bụ onye ka na-arụ na nepa na ibu an idiot, ibu enwe ọzọ ka ịbụ rubbish human being. Inwe a future, you don't get sense. Negede ebe ị na-eje achọ ọrụ ị na-arụ na nepa ihe nwụrụ anwụ parastatal dị dead like that ka eji ịchọ ọrụ n'elu ha na-arịghachi elu irigoro elu. Ị na-afụ mmadụ one nọ n'elu ahụ nwe ọkụ mevu ka ha gaa onwe nke nwere insurance. Ụmụ anụmanụ na-enwe sense ọrụ ọbụla ịfụrụ nwere maka ị na-anata ego a ka ị ga-anata ma nwụọ n'elu ebe a. Ụmụkwa anything na a ga-akwụ your family nke ga aga na abụ na nke ga aga. Ị na-ewe ọrụ ihe ewe ọrụ ka enwe sense. I don't blame you. Na country nọ n'ime ya a very useless country na-enwe future, na-enwe hope for anybody. Mmadụ ga-eji wee tagide afọ tasịa afọ in a twinkling of an eye enweghị na efu asị na ọkụ ụwa. Tanka dara na highway na express. Tanka dara na express side up iwe ka wee na-ejezi side kiba na-akpụ ya Isiokwe na ịma Isiokwe junction ebe a gbaa ebe Onitsha South ka tanka dara fuel wee wee na gota wee si ọkụ si ebe a wee jegide wee pụta Ọchanja wee gbaa Ọchanja niile gbarisie ndị mmadụ gbagbuo some people ma ọ gaji ego by 6th Avenue gbarisie ebe a mmadụ anwụfusie before ndị a ji wee bịa ọkụ gba 3 days. Headbridge ọgba ọkụ Headbridge gbara ọkụ asị chemicals na chemicals rọ kọghịrị ya kọghịrị ego ndị mmadụ naanị iyi.
ọgba osisi na headbridge gbara ọkụ n'ebe ọgba osisi na River Niger mana mmiri ya dọrọ na excuse a na-enye ihe niile a ga-emesi ụmụ anụmanụ ekunye ejebekwa n'ụlọ ụka chi anyị dị mma ewo chi anyị mara mma o chi anyị bụ dike obodowu n'agha Jehova chamarụ Jehova n'isi ejeta obi esi ike Chukwu gbakwa agha ọkụ ụmụ anụmanụ chigodị mma. I have a very big God, He's always by my side. Biggie God, by my side. Chukwu gbakwa agha ọkụ dị a kpọọ dị ka na society nọ si n'Igbo big God. Igbo big God. Onye nọ na US gịnị ka o nwere? O nwere tachere God. N'elu na God ụmụ anụmanụ suffering and smiling. Zombie throughout. Ị na-anya ihe ama. Study ya fụ na ndị na-achị ahịa anụnwa n'onwe nke nwe sense udo ya na-ekwesịghị na ebe a because na ị nwere ike na ebe a 10 years ọ dịka ị na-achị ịtụ ụta 1 naira izuo ebe ọkụ ibido n'isi ị mara no insurance no plan daala na ya yesterday onye nke reduce gị to nothing oge ebidokwa n'isi ndị niile nọ nso etu a ebidozi n'isi amabekwa mgbe eji ekpocha dị rọbụ so ebu na ụlọ ha nwere ike ọkụ agbagoro ụlọ ha ga-ada a ga-akụtu ya you can't do business in such building so mgbe na in 2 years time maka ime oge eji kutu ya wee rụgharịba oge eji arụcha ana amabekwa ebe ọkụ ya gbuo echi gọọmenti agha abịa mụ relocate ndị mmadụ wepụsịa ndị mmadụ n'ogbe a onye ọbụla bi na Bida Road a Sokoto Road Haruna Pampam Lane ebe a niile kpọpụ onye ọbụla even Bright Street ya onye ọbụla pụọ Williams onye ọbụla pụọ Nwokedi onye ọbụla pụọ Ogalonye onye ọbụla pụọ Francis Street onye ọbụla pụọ Christchurch Street onye ọbụla pụọ Osi ahụ onye ọbụla pụọ nke ebe a na-akpụ ya Akọlenuo Emejulu Street Ajasa Street ma ebe a na-ere kemikal ebe a niile relocate ọnwa anọ ya gọọmenti menwuru ya esi ilu ebe a niile Peter Mbaye emenwu ihe a na-ekwu esi ilu ebe a relocate onye ọbụla gọọmenti ewere ego udoza ya Christchurch ebe a ka ga-ebido wepụgodu ya wepụ ya clear ebe a niile see ezigbo plan esecha plan police station ga-adị dị ya hospital ga-adị dị ya moto park ga-adị dị ya onye bịara ahịa bịa shopping wee ebe ọ ga-paakị motie ka ọ ya bụ ọsụsị ahịa ọbanye dị ya pụọ a ga-arụ ọgwụ modern day plaza bụ onye ọfụma ịlụzi ebe a ndị slọta na-anọ na gwongwuru ahụ ndị slọta fesiri mmiri alụ ọnya in such a way ebe a niile ga-abụ restaurant ị na-eri ife na-aṅụ mmanya na-ene anya na mmiri yọch ụgbọ ọdịdị a ka ya bụ chi na Asaba ebe anyị ụgbọ across ọ ga-ewaba ịkwụ ụgwọ ahịa na-azụ ihe a na-eme Soludo abụ ihe a na-ekwu na Soludo can not do it. Soludo anọ na generation Soludo can never onwe that idea and onwe the capacity onwe ego ga-ebite nwa ego even ife na-ebe ibi m ego ka m binye ego ka o develop idea Soludo anọ you no go fit come pride ama ekwe ya bịa i-design ebe a na-agwa nwanne ebe a bụrụ hub of business na Africa niile o nwe side ị ga-ele helicopter ga na-ada di ya yes onye chọrọ iji chọpa si Lagos bịa mee business ya pụọ ozugbo ọbịa ebe ọ ga-ada nọ ọ daa di ya o finichikwa ofenie ọ naba Abuja naba ebe ọ chọrọ ịna ịrụ ọdịtin na ọ ga ndị mekwa many billions na-abata Ọnịcha every day ka mmanụ anyị ga-anọkọta si na ọ na-ekechi line na ọ na-ekpe ekpere gbukwu egwu di ya gbuo ụmụnna gị niile ikpegburu onwe gị mgbe isi na be gị na-apụ
bụ isi na be gị na-apụ ịma ihe bụ ikpe ekpere ihe ọchị gị chọrọ ihe wee muvuo ọ ịbịazie ebe a i wee kechie line because ọ bụ onye ọbụla na line na-eje ụka ebe ọ bụ ụlọ ụka ị ga-eji wee kechie ya si na mmadụ ahịa azụ ahịa ọtụ ọkụọ 10 o'clock 11 ahịa oke na-afụ ihe na-eme na be anyị iwe na-enwegodu m iwe na-enwego nwa ahụ abụrụ gọvanọ hei ụlọ nga ga-eju m ga-alụ new prison nnukwu pim rọbichi nkọ rọbichi by there ebe a ka anyị na correct you mara ihe by force wepụta ka ya bịbata na the society na-eme ka onye nwee sense ihe niile a na-arụsị na Ọnịcha na gwakene m ebe like na ụmụazị na-etolite chọrọ nye anyị pụtara n'anya baisikụl onwe ebe ị ga-anyanwụ baisikụl n'ụzọ be anyị ọ dịrọ onweghị ebe a rụrụ ya anyanwụ baisikụl mana ịma na Saturdays like this ụmụazị no holidays na-eburu baisikụl bịa na-eme ma acrobatic na-eme everything ha chọrọ ime o nwere paakị playground edebere ụmụazị kedu ebe iche idevelop ụmụ talent a wia kedu ebe anyị nọ far away from ihe a na-eme we no get am ya jere na stadium dị n'opposite Bolingo ya o nwere ihe debere n'ime ebe a kedu ihe dị ya ke facilities dị ebe a nke a ga-asa ahụ fege nke dịkwa n'ụgbọ orimiri ndị katọlik a na-agba mgba ka a were ya useless set of people ka unu sizie ya ebe ndị gbata bịakwa agbachalụ bọọlụ unu achọ ka unu sizie ya kedu hope ka efuchọ ndị mmadụ nwere na Anambra by the way gọvanọ anyị na-alụ ọ nwere leisure park ọ na-alụ government house ọ mara ụmụ elu government house ọ ma mma ka anyị nwee government house I like it good leisure park anyị na-alụ ọ ma mma mana ọsọ n'ọka ọ nchọzi inwe leisure bịaba side ya ife a bụ every local government ga-enwegodi ya 3-4 for a start more one every local government go each local government ga-enwe maka na every local government nwe allocation ọ na-enweta so every local government ga na-draw budget how to develop the local government we can't just sit like this oge ati Abuja abịa for every local government so ihe abụrụ na federal we have na state kwesịkwa ka afọ ya na local kama ya bụza na standard elu aka nke ni yes every municipality kwesịrị inwe all these things na-ekwu even ọ ga-adị more in the municipalities than in the state I'm telling you nwe ha ifo etu every time akụkọ ka a na-akọ akọcha akụkọ ya na chi ga back to square one etu a year after year onye pụta omee one or two magic ha na-eme akarịa n'ọrụ ụzọ which ụzọ na ụzọ ịma na before pụọ mebie na onye pụtakwa sị n'ọrụ ụzọ ịrụchakwa pụọ mebie nna agba n'ụzọ a sị na-arụsịrị ha efe ụzọ na-erubeghị nwa ihe ahụ ya o nwechaa n'akọma ụfọdụ gị na-aga idemi ebe wee na-agba etu akọ heavy truck gbaa Igbo n'one nke adamie ụzọ arụrụ na-erubeghị nwa ihe onye ekwo na-arụrụ ụzọ ịmara ihe arụrụ ọfụ na mma n'anya onwe nke ga-stand 7 years nke Obianọ rụrụ onwe nke ruru 7 years Obianọ ka nọ n'ọfịs briji ọrụ na ihe ekolapsụ briji adị n'elu mkpọ nke a gaa na mkpọ ebe a those boys si wee mapụ mgbe ndị kidnappers na-atụpụ ọsọ ka wee si n'elu wee mapụ nwa ị gagokwa na that flyover dị ebe a ị gagokwa ya ọ dị ọnụ smooth ụdị gara ọkụ dị ebe a gbom ya ka moto ya ada gbom gaapụ dị ebe a gịnị ka ọ ga-ete gọọmenti ite klota n'elu ebe a ka ọ dị smooth they won't do it ọka n'ọka ahụ ị na-eru ụmụ ọkwa flyover ịtọ ị na-erute ọka kwa ịtọ ka ọ dị o nwere nke bụ na ịnwago like this moto ya jọmpụ ka na-eme fọ ebe a ọ bụrụ chawa mba ka efim anụnwa this guy nwụrụ ebe ọ na-ebe fim mme echeta afịa iche nwụrụ ya ka a na-agba
Fast and Furious, yes. The term of Fast and Furious. Smooth goes according to you know be like that. Just alụcha nke a ọ bụrụ na ọrụ ihe dị na politics o nwee ihe ndị a na-arụ eji ụzọ emere anyị politics in 21st century. Gịnị bụrụ ụzọ? Mmadụ kwuru egwu sị aha mmadụ gịnị ka ụzọ abụ? Gịnị dị n'ụzọ? What is there? Ụzọ ekwesịrị ịlụọ dị solid, forget ụzọ banye n'ihe ndị ọzọ. So ihe niile ga-akwụ standstill ya na-ekwule ebe na-arụ n'ụzọ. Ụzọ ọ bụ ụzọ ka anyị nidiri ụzọ ọ dị mkpa. There are some other things anyị nidiri si na akpati aka. Ana m ajụ kọmishọnas niile enwere gịnị ka ndị a na-arụbeghị? Gịnị ka ha na-arụsị si na enwere kọmishọna of nke a kọmishọna of onye na-arụ ọrụ onye ka anyị na-afụ ihe ọ na-arụ na steeti anyị? Kedu ihe agba kọmishọna si na-arụ? Kọmishọna of nke a kọmishọna of agrikọlchọ gịnị ka ị na-arụ? Anyị were na-ebe akwa nri. Commission of Agriculture, how many fertilizer ka ike go since January to farmers? Ndị nke na-afụ maka steeti mekene ka steeti anyị ego ole ka i spend go since 2 years in office, ego ole ka i spend go ịkụ osisi na Anambra steeti? Kọna ịma the importance of osisi one ka ịkụgo, one ka ịkụ n'Ọka for example, osisi na one ka ịkụ n'Ọka, flower one ka ịkụ. Osisi a bụ na anwụ na-acha mmadụ agụgụ n'okpuru ya na-ezu ike. Osisi a na-ebutify obodo. One ka ịkụgo. Commissioners, what are you doing? What are you doing as a commissioner? And about governor. Nke nwa, in your own commission, what are you doing? What do you expect? The kpọkọtasị ndị okongwu na-enwere any idea. Because now because no your friend and when you are in all you don't know what you are doing there. If I turn a buy or the Burundi ala on your mother born keke whoever Nigeria can train and over motor. I have a Mundi trailer, that trailer you are right here during the day. That you don't you see them here. Why trailer get potatoes of during the day? No, give me one reason why trailer heavy equipment here get potatoes during the day. Why? There no access because money has not been released to them. They want IGR. How they generate ego na those local government municipalities now? How ever can they generate ego? You guys generate why na appear na that localities? Why you get you governor state? Can you state teach the money? You get by local government to generate ego IGR. You bring another worker. You have to say every generate ego. I am Biana young people. It's not another allocation no na Abuja na kospano dia oka. You never buy any food that na yeni na never no more sense ever. And people are not complaining. They say that was last year. They put on a hihi around this time. Trailer, Dangote, and I'm a horn. All the ready to go in. When I say governor, if they think we na trailer they be move from 9 p.m. till 6 a.m. In a real new. Onwe trailer they put a logo why you know that be your back ya. Ya bụ ọbụrụ ụmụnede ọ paakị kwa as usual n'ọnụ ụmụnede ka ha na-apaakị nke si ime ọpụta na mgbidi ọkwari onwe ugwu paakị ya dị ya ọ nọrọ na mgbidi ọdụrụ ọnụ ụmụnede anyị gbada steshọn ọ na-akụ 8 omuvuo 8 abalị onye gide bata ọ paakị ya nke nwa a na-emere offload ị nọrọ n'ihu ahịa gị a ga-emegide gị offload ochiefo ọ na-akụ 4 na-akụ 5 o buru trailer ya si na Anambra pụọ onye ọbụla mmadụ that trailer cannot cross and so ọ bụrụ na ị na-aga na-echọrọ cross Anambra ọ na-akụ 5 ji okwu cross Anambra maka 6 kukpo ị nọrọ ebe ị nọ
ịgba na ọka ị ga-eji wee safeguard ya life ndị na-achị safeguard ya life ndị mmadụ because na that thing na-egbu ndị mmadụ here trailer crush other people so many times gbuo ma ndị keke tụgide ndị mmadụ container ọ na-egbu ndị mmadụ why no na-enwe value for human life anyị na-ekwu ọ bụrụ na anyị ji ọsọ n'aka akụkọ ọ ka anyị gwuo that even though na anyị nwere opportunity to sit in that seat anyị ma what to do to move this state to a higher pedestal. Yes. Ego na-apụta n'Ọnịcha North local government ma Ọnịcha South local government Ọgbaru local government ọ bụghị maịmaị ogbe ego yet in Ọnịcha you cannot see that money a na-egenerate n'Ọnịcha. Jee n'Ọnịcha kịta na ụlọ niile dị n'Ọnịcha letos chana Ọnịcha na-asọ oyi na bitọka ịbịa kpọrọ m na-aga na-abụ otu n'onwe m ogbe niile nọ n'otu I know it. Bịa ka ebidogo dị na fegi ka igosi m ezigbo ụlọ dị na fegi bịa ka ije bịa ụlọ arụsị 1971 ma ndị 60 something ụlọ ata na nchara gbapụsie mebisie ịgasị ebe niile a bịa ọda akpụ debe ị ga-anọ bebezi akwa bụ iruo wọrịwọ ịda na n'ebe akwa ụlọ niile anyị ma mgbe anyị etipịasịchala nwere ihe na-emezi bịa nwanne gị na ndị mpanụsị mgbe a o tipịa iruo n'iwe ka krọs saịdị ma Flanagan na irubaba saịdị ebe a niile jee ka ịkwụsị ụlọ ochie niile a ntipịa onye ga-arụ ya ọ bụ na onwe something dị interesting then efu ndị mmadụ abịa tinye ego anyị investors abata ma o nwere iwe ka na iwe ka na anụ iwe ka o tigoro ndị fim a na-agazi afịa na ndị fim apụọ dị ya jebe na electronics fim a na-agazi ahịa ọbụla na-emezie YouTube so nothing generator ihe egote nwe ya na Asaba go ya na Owerri go ya n'iwe ọ gas cooker onye ọbụla mazi ha you can buy online so ebe ahụ etinyela ogbe tinye na ebe dị ya ọzọ magara ndị tools kapịnta tools ndị a niile apụsịbara o nwetiri eti na ya bụ ụlọ ochie dị ebe a nwezi ihe na-eme na Ọnịcha na kedu ihe ọfụ itinye iruo na Shoprite Ọnịcha o nwere one lounge nọ n'isi lounge a mebezi ha apụkwuo na di a do o nwezi ebe ha mepe ọfụ na that street dị ebe a o nweba ndị kwabara ebe a because ahịa dịrọ ekwu ọdat money a na-akwụ ebe a ị ga-eme ekwu ya igofi ime ka gịnị ka a na-azụ na National Right ihe yara afụ na-ekwu ebe a ndị bụ ise foto a nothing more ahịa na-azụ Pacific Plaza otu aka ezi Jodon shopping mall anyị mgbe oge a jee n'ebe a nke efu Jodon ka efu ka ọ dị Ọnịcha tiri eti nna agbaghị bụ ka ọ dị o tiri eti titọsịa ihe eji ama obodo bụ ebe na-afụsị ụlọ ọfụ a na-akụ kpokpokpom na-ebe eri na ịfụ Asaba ị ga-eji Ọnịcha ma anyị Asaba na ọ dịrụ possible na ị ga-eji nwa Ọnịcha ma anyị Asaba nọ 100,000 miles ahead of Onitsha as it stands now. Hotel nọ n'ebe n'Onitsha ebe bụ na ebe ijela gbagoro Oringo a na-agbazi Oringo n'Onitsha Oringo adịrị ya boys ya Onitsha youth kwesịrị fight self ka edozie ebe ha dị busy na-ebugharị osisi na-eme ihe ndị youth moto nke ga ịchụbịa nke a gafee keke gbaba n'ime ya ị na-eme ihe ndị youth be nna ga na-emebi na-akọ rọbish na-ekwugherisi bịa ịbatagodu na ala Igbo niile ekwesịrị mana a na-agwaghị na nna na ihe eme nkwụ dị n'Ọnịcha gara ala ọnụ in a dream I know in the 70s makwa ebe Ọnịcha in the 70s ụmụazị amụsị nya ụnụ anaghị ụmụ ama aghọta ịbịa Ọnịcha mgbe ahụ nwanne ị na-ekogodu ịbịa Ọnịcha in the 70s ị na-eko
ife etu esi wee dozie Ọnịcha mgbe Ọnịcha dị very neat. Ihe m na-agwa gị bụ etu Ọnịcha dị mgbe Ọnịcha dị very neat that time. Beti adịrị ya, a na-aplan ụdị ụzọ ọfụma. Nke a Ven Road North and Ven Road South. Depịa ya ogologo. Ịmapụtagoro n'isi Ven Road ebe a bụ nke Dan Okafọ City Palace ebe a na-agba oringo. Nwanne jegote na that City Palace legede anya n'ogbe a ka ebu na letọs ọ lere ule wee gabazie na ebe a na-agba ka Afadis Club Nwangere just gagodu side a gagodu ka ị were anya ofe n'ebe niile ebe nletọsị mana ogbe ego na-ebịa before nne na Ọnịcha anya ọ na-agụ akwa na-agụ I feel like crying. N'ezi ihe a na-ekotere ezi about Ọnịcha bụ onye chiri efe ya ọ gaghị ntịcha ya asịsị ya ka ịma about Ọnịcha. Nke ndị Obosi kadịrị mma na abịa akọ akụkọ ndị Obosi ugbo ndị Obosi ma through their PG share warning. If you can't say anything good about Obosi mechie ọnụ. Ka ndị yutu Ọnịcha ka na-aka akụkọ ịnụrụ ebe nna ga na-etipụ ya were afa ndị bolu na-eme ha. Yet Ọnịcha bụ ebe nwere professors, barristers, ọkwa high ranking ndị ama ji ezigbo ọrụ nọ na civil service. Yes, na sababu America enwe na South East na a na-agwụ ya drop. Ọ bụrụ ile one boy na-eme vidiyo na-agwa gị na ofurum ka a na-ana 400,000 na Asaba. Ebe a nakwara ofurum 400,000 ọkwa n'ime ogbe ma ọkpana m. Ọ bụkwa wudi na ebe a mbi ụkwụ ya na-anaghị one room self con 400. One room self con a na ụmụ ngwongwo na ngwongwo ejenti ị ga-edebe 800 side mbio. One room self con 800. O nwere ebe na Asaba ebe a na 3 bedroom ya na-akwụ na ya bụ 6 million naira. 3 bedroom 7 million. Nwe side 3 bedroom ihe ya na-akwụ ụgwọ 3 million. Enwere dị iche na ya na Lagos. Asaba ebe a Okiju ogbo ka ezi ka Asaba si ruo Ọnịcha ka bụrụ na a na-ana 3 bedroom na Ọnịcha a ka na-ana 350,000 na Ọnịcha. 3 bedroom. Jenu ka ife ya ọbụla na-ekwu na 3 bedroom flat na Ọnịcha a ka na 350 400. E nwere ụfọdụ a na-ekweda akwụ ụgwọ na ụfọdụ ji ụgwọ nọ 2 years na Ọnịcha ebe a. Ewe building mbata n'ose na-ene building na-asị ụmụ nwaanyị n'ebe a ụlọ ahịa esi na ya pụọ na ya adakwawo ndị ọsị na ụbọchị ọya ada na ha ama anya ya n'elu ya mmadụ na-atọgheri n'ụbọchị ọya ada na ha ya anya asị ibu na ịmarago ụbọchị ọ ga-ada. Onwe onye ji laịfụ mmadụ kpọrọ ihe ebe a. These same people fụ na be ha na-anwụkwa anwụ mbọsị Mọnde onye ọbụla dị comfortable nọrọsitato ọlọcha sitato bụ mbọsị Mọnde ọ kakwara ụka mbọsị ụka agbachikọla everywhere ka ụka mbọsị ụka on Monday sit at home on Tuesday agbachie line kpee iwe zụzi Wednesday zụọ Thursday zụọ Friday ahụ ihe ejekwa worship egwe program n'ụlọ ụka ije some nwere sense esiga ebe a gbapụta bịa Asaba ebe a bịa biri mana ndị a na-ayịgodo ala dị a biznes nke mmadụ eme na-agbachiri m ebe nna akwụ ụgwọ ebe nna akwụ ụgwọ chọpụ gbachie ya si m na 10 o'clock na-ekpe ekpere Chukwu gbakwa agha ọkụ iche ikpe ekpere nọ na chọpụ gị na-ekpe you cannot kechiela my business no a na-akụ ụdịrị aka akụ a na-akụ ụdị ya iche ikpe ekpere ka ịgbachie your own shop. Don't come and lock the whole line si na ị na-ekpe ekpere gịnị ka ị na-ekpe ihe ikpecha aka ego wee bata ebe a ka ndị mmadụ bịara afọ na-egbachiri agbachi ewere ego ajebe ebe ọzọ ha ewere ego ajego ya ebe ọzọ edere ebe a na-ekpe kpegbukwu onwe gị ya
Soludo chikodo Anambra echisi apụọ ka m kwado echisi a isi your first tenor ị ga-achịkwu second one garapụ dị ka na amaghị aka echisi ijezie Abuja ihe ejezi a sinetọ ịpụọ ka m nwa bịa fa Anambra ka m bịa fa Anambra ka mmadụ bụ ihe eji ya nọ na Anambra ma inwe kaadị ị ga-enwe kaadị eletrọnik kaadị bụ na asụlọtụ ya fụ adreesị ebe ibi na biznes bụ every detail about you ọ ga-adị na kaadị ahụ mma mụọ ebe ibi na Anambra yes afa landlord onye garantọ ga-anọdị ya ma nọmba kpọọ onye obi ebe dị na confirm yes ebe anyị akpọ steshọn nọ nso n'ogbe ka abụra m ego onweghị kọmiti enene sistem ọ bụrụ acha ahụrụ ọkụ ọ bụrụ ịkọmiti go anyị amụrụ ebe ka anyị si nye decide case nna anyị dozikwanụ anyị dị very very easy ihe niile dị n'ọkụ very easy na biometrics akwa akwụkwọ inwe fingerprint isu ihe ebe a kpọm ihe niile apụta ndebe anyị sef onwe ya ndebe anyị na-aghọta enwe ya ndebe anyị na-aghọta ebe a bụgodu hell ebe a bụ hell dungeon savage ebe a ga-eteki time because na ndị na-adịghachi savage bụ ndị nkọgheri ndị nkwugheri jonki ndị na-ejo nsigharị overnoted ya ka ejiri ha na-akpụ alụ na-eyuzu ha na-ebe ka ndị igbe na-ekiri fim a ndị ụka mere mgbe a ndị nọsị n'ọkụ mgbe ete na-emesi aka na etu a ka ha dị ka ndị mmiri na-eri ha na-emesi ka ndị mmiri na-eri ndị efuru ebe a mana ebe mpaakị moto nye aka m wee jebe ebe ọkụ na nke nwe wesị na m jibe ha na main road ka m na-apaakị kwa chọpụ ya dịkwa n'ime wee sị ya na main road a bụ ihe a rụrụ ya bụ fọ moto anyị ya ebu moto n'isi nọ na main road ka a na-apaakị ya n'akụkụ ụzọ so ebe ka ị chọ ka m paakị ya moto a ọ bụrụ enwe ihe a gwara ya sị ya nwaanyị ị na-akwụ ụgwọ ya bụ ime shọpụ ebe a ka ị ga-anọ mana ndị be anyị bụ na shọpụ anyị nyere ya ọ bụrụ shọpụ anyị nyere ya bụ mbịa ebe bụ mbịa bụ na main road o yeburu ngwa ahịa niile o nwere bịa kwụbụ ya na main road ka ọ ya bụ ịgabazi aka gị metụ ya nke darị na gota ejide ego na ya akwụ ụgwọ ya mana akwụrụ ụgwọ shọpụ kpọọ ngwa ahịa gị n'ime shọpụ nke ịfụ ebe ịdọ n'ala wee na-eme biznes ọ bụrụ ọfọ ndị be anyị no common sense. ka m na-agwa gị na ọkwa prezidenti onye amị ka a na-asị na ndị anyị anyị machi nata anyị ha gịnị ka ị na-ekwu agwa mụ na Naịjirịa n'idiri onye amị oge ndị amị na-achị corruption dị mana ọ dịrọ ka nke ndị civilian politicians bụ the worst people mmadụ na-asị ọkwa ka Abanisman na America na-eme show ụmụ onye ọjọọ na-ajụ ka ndị ofe ilu na-aka eme money make a lot of money. I say I know. Now politicians steal a lot of money. Politicians bundiori, they steal a lot. Army man not army were disciplined. Nke Burkina Faso negod ka kingi onye na-achị ndị Saudi Arabia si ya ga-arụ 200 new mosques ebe a. Okay, na ya bụ Muslim, ya thank you very much. Mana na feel na ndị mfa need jobs more than this mosque only. Na ha need hospitals, need schools and factories ebe ha ga na-arụ ọrụ. No, ha need more than offer no one make. Ya thank you very much. Abịa ka ụdị aka na steeti ya reject nwe. Aka ọrụ ga isi Abuja kpọọ ọgụ gwa ụdị okwu ya reject nwe. Ọkwa ife me n'Imo steeti. Kwananya ya ka ihe play out maka na Abuja favor ya ọbụla Abuja kwuziri ya na-eme ledo ndị obodo a chọrọ ka a savage yet if somebody je na-agụrụ gọvanọ ahụ egwu na-agụrụ ya egwu useless monkeys juru ebe a maka ego ole ka e nyere 200,000 100,000 iwe na-eto onye ma na oji ụmụnna gị n'ọrụ useless set of people ị na-ekwu na asị gị kwubiche na arụ onwe nke nwere sense chekwa ya eme election kịta
nke e nyere 5,000 ọ ya akwụgide na polling unit ya na zone ọ ga na-ekwugide ọnwụ achagide ya ruo mgbede anyasị before na maka e nyere ya 5,000 naira ọ ketara kịta 5,000 divided by 4 years even olu ọrụ 1.250 for 4 years so 1,250 naira per year a year bụ 12 months 1,250 naira ike ya by that year ị na-enweta 100 naira per month 100 naira 101 100 and thereabout 0.1111 ka ị enweta so every month ihe ketara n'ego abụ 100 naira useless people ifele na ahịa eme 100 naira ka ị ketara every month mgbe divide alụ 30 days na 100 naira ka e nwere ego ole ede gbalụrụ n'aka 30 days yo okay enwere ike ede bụ 300 naira ka 3 naira 10 days bụ 30 naira 20 days so 30 days bụ 90 naira so ịchọkwa iti ya 31 naira ma 32 naira ịmagoro ya efu ego ole ị na-eketa every day ihe onye anyị na iwe jetiri ya vote ma every day ihe onye na-bụ 30 naira gwakere m mgbe ya egotewu 50 naira enwere ihe o gotewuru na Nigeria na 100 naira cannot even buy anything tọmtọm kwụrụ ma tọmtọm na tọmtọm nne gị bụkwa tọmtọm ịtọ bụ 100 naira tọmtọm mkpụrụ na-atọ na Nigeria na-abụ 100 naira condom cheapest condom na Nigeria na-abụ 500 naira condom ya ewepụ ihe eji eme o ihe e nyere ofu mkpụrụ bụ 50 o nwere ebe ngotara nwere ịtọ nya m gotere tọmtọm ịtọ 100 naira yesterday ọ ya enye ofu mkpụrụ pure water Nigeria na-abụ 50 naira ofu mkpụrụ pure water 50 naira ị na-afịa Nigeria tipịa ọ bụ ala onwe ya na-arụ ọrụ obodo akụnyachala oge 3 naira 30 ka owepede ifugo ihe anyị na 5,000 naira anyị na-egi ji akwụrụ ebe anyị every day bụ 3 naira 30 ko ewee bụ 3 naira ede ụgwọ ọrụ bụ 3 naira 5,000 naira anyị na-achọ ime election ka ị bịa tụrụ ya every day ike ego anyị iketara 3 naira 30 ko gwara m ihe egotewu na 3 naira ihe enye nwa gị ahụ na-eje akwụkwọ stọkins oyi na ọkpa ego ọnụ gịnị ka ihe egotewu nye ya na 3 naira edepe so anyị na-ekwu efu na ihe niile a na ebe a bụ mumumu onwe nke nwere sensị o wetara 5,000 onye a na-enye gị ego ka ịtụrụ ya ka o jebe ebe chere ọ bụ ya ọ na-eme ọ bụrụ na ọ na-eje to serve you nwaanyị o ji akwụ gị ụgwọ nwaanyị o ji enye gị ego ka ihe o ji enye gị ego a na kampen ka ọ ga-ebute motosaịkụl bụ iru ọkwe so ọ gbara niile idiri motosaịkụl nwaanyị na o bunye ọhịa sins nwaanyị na o nyere ọhịa sins kịta ọ na-achọzi ka a chọrọ ya vootu ka o ya enye gị ya ndị women leader pụta aha nye gị grinding machine bụ ego legit machine ojebe ego ụfọdụ ike ha rigoro alignment amastasịa ahịa sị na ya gịnị ojebe ego achọ egwu anyị agụrụ ya enwe nke a ha gụrụ usoro udo n'okpoko egwu a na-ada agụba ụmụ nwaanyị anyị na-ada agụba o nwere egwu ha na-ada agụba ị na-ene ha na-ezuzugharịsị na-ajagasị eze nwụrụ anwụ ndị enwe asens esi ha baa n'ụlọ mmadụ apụtakwa n'ilo ndị na-agwa baa n'ụlọ ọ bụ ndị akọdogoro anya n'ụlọ ụka
ebujego ego n'ụlọ ụka bunye ndị fada bunye ndị ụkọchukwu ha ebube ego nọrọ n'ụlọ ụka mee kampen gwa ha n'ọnya bụ onye nwere egwu chukwu n'ọya ka a ya atụgharị ọkwa enwe nke bụ prayer answer n'ụlọ ụka ka ebujiri ego anọrọ ebe a gwa ha so ịnọ n'ebe a na-ekwu ya si don't mind him na anyị mana the end time na otu a ka esi release demons from the pit of hell ha eje possess ya ha wee je na confuse na-aghọrị ndị mmadụ ya ka a ya ekwu this is the only way ga-eji wee kọtọsịa the voice of truth ka ịghọta ihe kpatara na religion na politics bụ ofu religion na politics ha na-alụkọ ọma jefacha ekwuru ya n'egwu mgbe a they work hand in hand. Don't interfere in my business, I won't interfere. Ihe a anụkata na gọvanọ na-agba fada mgba ma ụkọchukwu ma ịla pastọ anyị agba nkịtị maka ọ ma na mgbe eme elekshọn ihe niile a bụ willing tools n'aka ha akpọọ ha mitin ọ bụghị na mgbe Tinubu kpọọ ndị Catholic bishops gịnị ka iche na ọ kpọrọ ha ihe ahụ ka emeri ya kampen ọ ya kpọrọ ha ebudo na-ewetaziri ndị nke akpọrọ fake ịghọtago nyanwa nwere ihe ọ chọrọ ka ọ validate ọ ka ịmalụ na in this notice a na-eme enidiri ha and what did the church say? Church enyego approve ebuje nke a na-ebuga na mosque anọ n'ebe akodo ha so ihe ọbụla ị na-akọ ebe a you are just wasting your time. That's why na mbịa program adụmanya na ndị Naijiria anya n'iru mụnwa achọghị ndị Naijiria na-eso m ebe ka ọ ma eso m eje onye na-agwa okwu ọ na-ege onye na-agwa okwu ọ na-ege egwu eziokwu I will follow you chukwu gbọkwa nne gị ọkụ dị I will follow you emere gị invite I will follow you I don't even know why I'm following this man chukwu pụọ gị ọnụ dị ya ebe oyiri ruo n'ụka ndị ala na yes egwu ala Soludo n'ịdị anyị mma mbombo Soludo n'ịdị anyị mma mbom onye chi meleze na mmadụ apụrụ ịna mbom onye chi meleze na mmadụ apụrụ ịna na-afụ na Soludo nọ n'afọ nenenu Soludo a since ọ bụ gọvanọ ife a na nwoke na agbada agbada ọ na-age nene ka ọ dị before ọ bụrụ gọvanọ I swear nene ya ka mkpụrụ ọtọ gba egwu a biko na egwu a tọkpụrụ ụtọ ị na-ewe atapa abụ ụmụ nwaanyị ka mgba dị egwu ọfụma Soludo n'ịdị anyị mma mbombo Soludo dị anyị mma mbombo onye chi meleze na mmadụ ibuze Soludo dị aga esilebeze ka mgba afọ o wee nwa mgba afọ dị na na-akụnye ego ewuri ka esi eme ndị agha nwoke m ịmasịkere ịbụ nwoke imemebe ya dịka ndị nchawa anụ ọ ga-arụ okoko be ha ụmụ nwaanyị mma a na-agụrụ ya ihe abụkọ ebe ụmụ nwoke na-agụrụ ya ọ na-ewekwa na ụmụ nwoke o metụrụ ọfụma ihe nke ya bụ ịrụ ụzọ ọ dị ka ndị Lagos a na-aka ụka nye 400,000 give this man nke a na-akarị 400 Hi, nah man, I tell you. So, ọ bụrụ na ebi ebe a ị na-afụsị ya ị na-agbafe na Anambra na Imo ihe niile ị na-afụ bụ komkom head isi komkom na-agbago isi mkpọ na-agbago ọka ma isi komkom throughout onwe nke mụ ya bụ protest n'ebe ebe ha steshọn sigolu ndị ha ji arụsị ọrụ ije na WhatsApp group obodo from morning till night all politics ka a na-eme a na-ataịpụ onwe ihe ọzọ ha na-arụ a na-ataịpụ hapụ ihe na-enye obodo nsogbu politiks nwụrụ anwụ ka a na-eme ndị na-agụrụ akwụkwọ ka ị wee mara gịnị akwụkwọ na ya gụrụ akwụkwọ na ya bụ graduate of University of nka ya ka a silence ya ndị nwa na-agụrọ ahapụziere ha platform ewezie the platform mebezie politiks a sịghị na gọvanọ n'ọrụrụ nke a ihe ahụ ọ rụrụ ka ekwọliti ejiri ị na-abra gị na onye arụ ihe dị ona onye nọgidere ego dị steeti ike
We are called in our very myopic thinking people. Hi. No, we found them ever Nigeria. They buy politics. Anyway, get a cabinet of Lazarus Walker, Nala, Matthew would never over here. Hey, happy about politics, can I be I'm going to chamber, I don't want. Muzuludo by an idea as a governor. He was talking tough. And then goes one mark here at the local government as a red zone. Yeah. I said, no, it's you could not at all. One at work. Even had a annual call, programs, and now you can't speak. I said, I nature warning, the inmates be going to warning. In Abusia, I can't wait to put Toga, chalk, or where's the eye. We do a go see device here until but say I want to target. Oh, no, I don't have a chamber, I can't have a I swear, more than I won't. Another color for I could grow sofa. Or then, since 2-3 weeks, 1 month to know another car to grow. Come was that? Oh, no, I haven't taken up as a never mother one. Or neck I could do. Oh, my best I can't do. Every day, you know, every now. The blue and car, oh, where? Before I know it, everybody now to call you, he had a baby no puzzle. Here in our politics, can I'm going to chamber, we do that. I actually feel about to see no. The new engineer kind of fear. Here, I don't want to grow a number of ways. You're a liar. You're a liar. Ah, yeah, lastly, how many years? Is a lie. We are not fools. Only I look all our fish here. Who never do the part? No, we are safe. Who that I catch on the end of the media. By now, more than 100 houses are going to give dinner. And I want them to study. And they tell you now, you couldn't have. You couldn't have. On our everything on a cochana is a lie. Who never do the while? Macayama, every moment video, let's say, Ndiago na chamber. Uno ya look at Bakasi, kuna ya kandi Bakasi, or for that video. I don't know na. All no ya they can kandi Bakasi. I'll be there. I will be how why now. One have taken a much out on a book club motorcycle or April, or the view you were here. I am a baller before now by say I have found the otter. Water, full buckets. Ngrema, Kogre Canapé. I have to go one in the Yuruna. You were and I have Japuindia need before Kuna. Lobapan Olwa. I'm pleasing Willow or Crab. Adamuria, I quite banana that day. Ever say I can't see echo. A head that I put the criminal. Oh, well, when I can't tell you, quarter. Give me your debut now. I'll go where I'm ready. Where I'm ready. Upon everything, I wish with a mugu. You wait for mugu. With that, why you? I'll rob you chain out. If you go about mugu, you will say, see my metal back. You got what you are and then all. Now, people here with jobs. Don't run the other. Get all the team money get the chance and none that care by all. Can't forget Yarovicia. Can't be all. You will when they be good. I can't say, time of food you are. They don't already they can all mother and walk in the good. We get more. First of all, after they be good, they could put up. You might be a slave, like a government. Government, yeah, in a very can always tell you, connect with our can already the Brahma. In a canal against the Deco. If the Blue will look to Wakwa or Kodia. If the Anamre will grab Okon, Anambra. If a fool key black and black, Uchiru, blue, red car cover by we had now. Wapa. Oh, yeah, now is with the Wapa. Government like I never a better job. You question at your age. You question on office, AC and Eku.
ihe nyere gị abụ ọrụ adịteyu eya ọrụ arabuzu 1 million onye biri egbe kwesịrị na cheapest amount ihe nye ya 1 million maka onye bụ na-ebu egbe bụ na egbe ka o esi ya ana egbe a nwere ike ịgbagbugo n'ide ife onye na-eficha egbe ọma mgbe aka ya kpara triga ọgbagbuo nwe ịgbagbuo oju ọkpara gị nwụbe enwe ihe ka dị ndụ ya nye gị ezigbo ọrụ na-eko common vigilante ka e nyere gị iru ya efu nye ya ebe amị na eburugbo onye amị vileji ya ya anọzike kịta vileji gị ya hapụ vileji ahụ kwana na dị next one enyere gị ọrụ vigilante sọgụ yi black and black ka amụmụ ihe si na ana mmụọ wee pụta ịchọkwuo nke ahụ skeleton kpuchie ihu mask na-eko ndị K9 sef eko bụ ihe na-eko ịma ndị bụ K9 ifunugo K9 mgbe ya bụ K9 chere iburu chakamkpo ma na-amacha n'ebe agụ na-eche mba na-edebe na-eche mba ebu nke abụkwa agụnwa witi chakamkpo ma bụ agụnwa o nwere ebe bụ na ebu kịta ala agbagodo uwe na-asị gị na-eme ma na iyi igwe na ihe bụ iri eko na-agba etu ndị asị eko ala na-agbagodo ebe etu asị eko na-ekochisi elu n'ala na-eko ka ụwa ka nna gba gị iru emebisicha ibu isi iru ihe mebisi iru taa wee nwayọọ ịsọ ọrụ a bụrụ ezigbo ọrụ mmebi ụzọ were ya ọ bụghị ezigbo ọrụ get away n'egoro iji eko ka a zuo iru my friend a na-eyuzu ga-eyuzu to achieve ya achọ ha dị serious ịchụ crime ọ ga-egbe egbe ka eji achụ crime na ọnwa ya na president ndị Philippines Stuarte ka ọ gịnị ka a na-akpọ ọkwenọ ka etiri ya na nga ụbọchị ya ọ bụ ịfụ ya ọ ka ịmara na egwu ị na-ebugharị nwanne ya abakwa ime etu ya nọ na iruru ije nga atụkwa ndị bụ ndị nga ọ bụrụ gị nwa eho inspector general police abaghị governor of Delta steeti mgbe ka aba James na Navy buri ọ jere nga gọvanọ ala mesi agha nkọ wee bụrụ nwa pabụ egbe na-akwụ ya ọgọ ya bụla bụrụ ihe egbe don't like you na me tell you anybody bụrụ ihe egbe na ebe ndị polisi godu official polisi bụ egbe na ka ha dịsị na-ayọzi ego openly na-ayọ na extort with iwu ọrụ a na-agbakwu mmadụ egbe bụ ịkwaga eweta ya ebu iru nke nya iru gị adịna onye imebisiri iru ụbọchị achụ ọgụ n'ọrụ a na igwe one problem anya bụrụsịa nwanne biko chomilọbụ chukwu gbakwa agha ọkụ dị ya n'ọrụ e nyere gị iji abara akpọ gị agụ na-eche mba ị na-eko gịnị ka ị na-eko nwa ị mụtara n'afọ nwa ị mụtara ka efuchọ nwa gị kedu ihe gọọmenti anyị na ha rụrụ ọrụ a debere nwa gị na-eto eto ka anyị na-ekwu ya bụrụ na anyị na-awụ ya na ya amụghị anyị na-ekwu ọrịa ya amụzi nwa ọ bụrụ na emụbe kwe ka ya mụ nwa nwanne rukwana ụmụnne ma ọ bụ na nwanne gị anọ na ji mụta ụmụ ahụ ọ mụtara ka efuchọ ha kedu ihe edebere for them ka esi ya bụ mmadụ echi ihe niile gụrụ akwụkwọ agụ pụta na gịnị ka ha na gịnị nke ọrụ ha na-arụsị eburu egbe ebu igi na-amachagharị ịma na ụmụazị ya na-eme ya nọ maka na ọrụ adịrọ onwe nke na-arụ ọrụ wee taịm esi ya na-eje n'ime ọhịa si na mmadụ si ọrụ na adịrọ Nigeria odibo na bifo the more ha na politicians na-ezu ori na-deprive ndị mmadụ their right to ihe ha kwesịrị inwe mmiri ada agba ọkụ adịrọ ụzọ adịrọ ọgwụ a na-aṅụ aṅụ adịrọ nothing people dey frustrated gịnị ka ị chọ ka ha mee that's why they resorted to crime ebuizie ya egbe nke nwa bụ egbe a na ọ bụ nwa nke ahụ na ndị a si wee kwa ya fesi na agba agha ịnọrọ ọdịndụ ọnwụ ka mma iche na gọọmenti a ga-ene gị anya anụ m ajụ gị nwa na-eme agụ na-eche mba bụ egbe na-amachagharị afọ iru ya dị na agbajie gị ọkpa echiche na gọọmenti ga-ene gị anya
ị nwere insurance enweghị insurance mugu enweghị insurance ị nwere insurance ichere insurance bụ sọ nke akwụkwọ moto ịma na nke nwasa ebugbu egbe ịma na ekwesị inwe insurance you don't know ebe ihe enwere na-amachagharị ajio age na ekene ọrụ ị na-alụ mfele ahịa emere kama nrụọ ya maka chimburu L300 Onitsha taa Asaba na-ekwo ya na-achụ aka ndị ya ka m na-agaghị kama m metụ egbe aka ọ ga-abịa ịgba ya egbe bugu ka ịgba ịgba ya egbe egbe a dị tempting ebie na South Africa emetụgo m egbe aka metụ egbe aka na-agwa gị today sị na egbe ọ bụrụ ihe ọma gbagharịa ọsọ afụgo m ya ka o destroy people ya adịrọ mma gọọmenti lọvụ anyị ọfụma ya ha o nwere ya na-alụsị na senta dị iche iche ITC ka ICT ha na-arụ ya achịkọrọ ụmụazị na-eti idi ya na-eti iji ha ihe gbasara teknọlọji ọ ihe anọ kịta e nwere ihe a ya akụziri gị taa echi ị chọrọ ịma mọ ihe eji spid jedi ya ihe amụgide ya mụta ya laif ha na-echenji ị ga-enwezi taịm ha mmadụ bịa sị gị na mmadụ na-eje ekute mmadụ na ọ ya enye anyị 1 million eje butere ya ebe ka anyị edebe ya ọ bụrụ plan a na-eme sensi a ga-eji wee na plan how to move ụwa pụọ na ihe Google ka ajụọ Google ọpụbago na efu ya na-ajụzi na-abụ AI efuru ebe a na-agbago na nwa obere oge na Google ya dịka Nitel o nwere mgbe bụ encyclopedia ka a na-ajụ enwere mgbe Wikipedia na-arụ ọrụ kịta wee enwezi time for those things Google abanye ịmana ihe m na-akpọ ya na be anyị abụ Google ka anyị jụọ Google isi na egwuru akwụkwọ abịa abụọ Google ihe a Google mepee na anya ụmụazị ya nọ n'isi ndị be anyị a na-efi na ahụ ọmacha ncha setigo ụmụ iyi nwe afịa abụọ Google ọ Google ịwọchi ya kịta apụbago na Google ebe a na-eje bụ na AI Ebuka Okeke nwere ajụjụ ọjụ ọ sị n'owe Igbo TV who are you supporting now the criminals or the security onye m na-asọpọt ajụjụ ọjụ ndị nwa na-ajụ ajụ igbu a criminal enere ndụgo na ịkọmiti by crime nya nkọndem ọgwụ onye mere onye a criminal onye mere onye a criminal gọọmenti mere ya criminal bịa ha ya agụ ka ị na-eseki onye ka ị na-eseki onye gị nwa aha yere to secure ịdị secure dị n'onwe ka esi secure life gụ na agbagbuo egwu taa nwere ihe a ya mere ụmụ a na-edilu with problem ị na-ajụ nkịrịka ajụjụ enwere isi na ọdụ dịka ihe mmadụ na-ajụ gọọmenti chọọ ịkwụsị criminality na be anyị na ha nwa ya kwụsị ya not ndị agbụ egbe ọ bụrụ ndị agbụ egbe amamihe ọ na-aja ma ọ bụghị criminal ọ chọrọ ka m onwe ya ọ na ndị a bụ ndị zugidere ohi ube ma ohi mango onwa nke ahụ deprive ụmụ agadi nwaanyị ihe anyị eji wee ri nri ga-abụtara ya na ajọ ohu anyị sọpọtịn aba sọpọtụ nne gị mana anyị ajụghị ajụ bara uru ọ bịara ajụ deprive youth their future ijekwaje ha ya the same youth to fight the youth agba nwere aghọta the thing ọhịa ọra ọgwa ya dịka delicate ya bụ delicate ma abstain from getting ọga gọọmenti create this thing na-eme taa take it anywhere problem anyị na-efesi bụ gọọmenti create ya yes onwere onye ọrụ ọrụ ifuru here onwere ọrụ ifuru here ị na-afụ ụmụazị na-arụcha one or two things buru ya pụta na display very amazing why na gọọmenti a na-eme empower ka arụ ọmụ
iyeje disempower people, mee ha dị incapacitated, ha dị weak, graduates a na-erobugharị the street with nothing. Na a na-enwe obi aṅụrị na-achị ịkwụba 77,000 ka a na-enwe obi aṅụrị na-akwụ 77,000 were eji awe ịnọ na kondọm 500 naira. Ọ tụrụ ọnụ ka ịla ya kwasịrị asadọt gị na-apịa 21 times irewod ịnwa kondọm nọ n'ihe. Na as a company mụrụ nwa imego ele pampas, imego ele milk, ihe egotanwu shet yiri ma go new jeans ma akpụ ofu mkpụrụ akpụkọ igolu na 70,000 ahụ iji n'aka agwụna. Gọọmenti anabra ọ ha nwa debere be anyị na kọndishọn anyị. I dey tell you, all gọọmenti kọsụrụ crime na dem start am na dem. Nke chịrị Anambra steeti ebe ka ọ nọ na ọkwa ọgbara ọsọ n'aba Amerịka, ọkwa ọgbara ọsọ ọha debetịrị ụmụ ihe niile anyị na-asọba na ebe ka ọ chụdebere ya mgbe ahụ ọha ka ọ chịra problem niile ọ mana-eji ya achịchị agbafuo onwe ihe o ji ego Anambra steeti mepụta anyị afụọ dị mọna ihe ya na EFCC na-achụ ya EFCC chụgodi ya nata ego na ewere ihe eji ego ahụ eme kwana ntị ka ị ya anụ ya you no go see the money. Kedu ihe eji awa eme? Gọọmenti na plan ekwu ndị mmadụ $50 nya ka ha na-enwere obi aṅụrị. $50 ịgbara imegodo TikTok just 5 days imere TikTok iji $50 n'ọya ka ị ga-enye mmadụ $50. Gọọmenti enwee ọnụ na-ekwu ya na ihe akwụ mmadụ $50 ọ dịghị ka eme na mọch. Onye na-arụ ọrụ na Amerịka jee ka ị nwere ego na Amerịka na ụfọdụ ka a na-akwụ $3,000, ụfọdụ 3,500, 4,000. $1,000 Nigeria bụ 1 something million, 1.5 something million. Ọ ihe bụ 1,000. So onye kwụrụ 3,000 ọ na-achụ roughly 5 million. Na bịa ka ị na-enye mmadụ $70,000, $50 ị na-erifu ọnụ na-agbachagharị ego ọma na-eji uwe gote nwa ofu akpa rice kee ya ha bụ n'alụ nne ya ofu debe ofu ya na-eri. So onye na-asa abụzi gọọmenti eri na nne enụrụ ya kịta na 77,000 naira bụ $50 bụ ọrụ mmadụ rụrụ 1 hour and half nya 1 hour 30 minutes ọrụ ọ rụrụ dị ya ka e nyere ya $50 enyere gị 1 month ka efu na ebe a nwụrụ anwụ ka efu nwaanyị people ji elogharị obi mee mmadụ ibe ha ihe ọjọọ ka ha wee nweta that money. So ọ ha create ya, all gọọmenti create ya in the first place mee ka the youth dị jobless. Agụụ a na-agụ youth a na-akwụgharị ite ọnụ ha bụ criminals today ijekwa youth kwe sịkarị ya akwụghị ụgwọ ka ha bụrụ egbe chụgharịkwa those youth. Make we dey reason ndị be anyị o ruola mgbe unu enwebezi sense mugu oye juru ebe a Trump wee n'ebe anyị echa si n'ebe a bụ shit hole. Merụ shit hole bụ ike nsị ya ọsị ọhụụ o nwee ezigbo ihe anyị na-eche ihe nenenu TikTok ka efụsịa kọntentị a na-ekrieti ebe echewa nwaanyị a na-agafe onye adọbata ya n'ime mechie ọbụla nwaanyị a na-agafe onye atụtụrụ slipas ya onye atụ ya n'ime elu ma bịa kpochie ụzọ sisi ihe a ka a na-eme onwe ya alakwa na ala ihe nwaanyị fiil ọ ya na-eme asị kọntentị bụ ike ya edebere gị ike na echeke ya kpam ya bụ kọntentị. O nwere ihe ọzọ anyị nwere nothing. Ebe abụọ anụ ebe a na-asị mmadụ license and gịnị nke ndị Amerịka anyị ya ejinwu ya create content because anyị ama ihe ọ bụ. Enwe onye creategide content na Nigeria ti insurance ebe a because na ha ama ihe bụ insurance. That's why eji bute ụka na ụka anyị na-aka bụ etu esi wee stọọ ya na brain anyị na-afụ ọkụ mmụọ na-afụ God onye bụ afụ ọnụ ihe a stọọrụ si aka ha ma and you can't talk them out of it.
ihe a na-afụ n'ebe bụ nwoke bụ afọ ọnụ white anya ya ji na-edu ọkụ ọtụtụrụ pen akwụkwọ dị ya n'iru o ji rekọdụ mmehie emere ọzọ bụzi emerugwu fim na-afụ ebe mmadụ na-atọmentị n'ime ọkụ mmụọ asịghị bọtọnles pit pit bụ bọtọnles ebe a nọ infinity na onwe ya eji ya onwe a na-ebe ya dayasịrị merụrụ ahụ ha bọtọnles o nwekwara n'isi mana ha nwee onwe ihe anwa ofu oyibo ha ya anụ ha na-asụgheri is from pit of hell ebe bụ pit of hell a very useless and stupid people juru ebe that lie is coming from pit of hell ebe bụ hell ebe bụ pit amụ ebu pit ndị amụ ebu pit ije n'ọpụ iwe ka ifuru pit onye ọbụla nwee pit anyị nwa na-akụ street onye ọbụla nwee pit ọ pit m ka m nọ ihe a na my pit ka m nọ na amụ ebu pit a na-asụ eri oyibo nwụrụ anwụ from pit of hell ebe bụ hell ha ma na hell bụ discomfort mgbe ọbụla ị nọ at your discomfort ị nọ na hell frustration set ya in ị nọ na hell already because you can't think well again you suffer ofu mkpụrụ oyibo a baha na isi ezuzube o nwee ihe ha mụ ebe a ha dịsị ka leftovers gbanjo ihe ghọrọ afịa onwe nke sensi ya na-agwa okwu maka na aka ya think ya differently etu onye a si eche ka nke a si eche etu a ka nke a si eche mkpọtụ a na-eme na be anyị dịbata na line onye agba egwu nke agbanye onye nke agba nke ọ ka ọ bụrụ nke onye aka a na-ege ọ ka ọ bụrụ nke onye aka a na-ege iwe si agbatuo na egwu na ịchọrọ gị okwu ya ka eji afụ elezi manụ ji eburula spika mgbe ndị ọzọ na-eme bizines jee n'ahịa ebe a na-azụ ahịa jee dọbara spika n'ezi ha aba Jizọs ịnwe ahụ kwuo ya eburu na advocate ekwensu nwanne ekwensu ka ebo ihe ọzọ ya anụbụ Holy Ghost fire ọ fire ka a megide ọkụ wee na-agba ebe niile ha na-azụ ahịa because ife ị chọrọ ka ị ga-afụ ihe ị chọrọ ka ị ga-afụ the fire ị na-akpọ onye abịa na Ọnịcha ọ bịagokwa abụ na ọbịa onye ma chọpụ ya agba echi n'ụka o nwere mmadụ dị ikwu wezi ya what do you expect eche na onye na-eje ụka na-enwe sense o nwere ka ya kọmentị na-adị stupid people. Well, na UK you get earn 80 pounds per hour na UK so ọ ka ndị mmadụ na-anụ ya anyị na-afịa na nature na ndị be anyị ga-echenji ụmụ onye na-akwado ichenji ọ na-adị worse every day because the next person ga-abatakwa ga-adị worse than onye pụrụ apụ ndị nke topụtegokwala oge ahụ na-ebe ndịkwa ha na-eyuzu ha na ihe chief of gịnị na Rivers steeti na-akọgheri gbasara Fubara head of gịnị head of service oge ihe si na witness onye a mere nke a mee nke a ka ị na-agụ n'akwụkwọ asị na ya ma nke edere ede na nke ichepụtara n'onwe gị because na akwụrụ ụgwọ ma ọ na-ekwere gị nkwa dị anya ị na-ezuzu ọ ka ha dịsị ebe ụgwọ nke nwere conscience onwe ha ruo n'ụlọ ụka fụsịa testimony a na-enye ị na-eche na polisi ga na-abịa na-akpụkọrọ ndị mmadụ ebe a ka onye dekọta afụfụ mmehie mmadụ ya arịnji ọrụ arụchara arụ na-ekwu DPO nọ n'ogbe ahụ na-abịa esetụ ya a na-abịa chọọ ọrịa nke ihe ọbụla na-eme ebe akụ obodo a na-etipịa na-anwụ adịgo ka ọ ga-adị ọ ma Anambra machi ya wonde ngachi ya wonde ngachi ya ndị m ga-enye ọzọ n'aka o nwere one man chịrị Ọyọ steeti mgbe ahụ ọkwa Ike Nwachukwu ka yes Ike Nwachukwu Owosu chịrị ya mgbe ahụ mgbe ndị amị na-achị the man yo na-eyi bụ nika ya ọ na-eme ụmụ akwụkwọ n'ụzọ ụmụ ahụ afọ ka 8 kukpo n'ụzọ ihe ọ ya abịa ọ na-aga na shọpụ na ọ gaa o ji ụkwụ ya aka ka ọ fụ ka esi ere ngwa ahịa
o wetara discipline n'Ibadan onye abụ n'Ibadan mara mmata o nwere some places ọrụ n'Ibadan nka nke ogbe kwatusicha ụlọ dị ebe ahụ dozie ya striti akwụrụ ọtọ ihe dị na ọ kwatusiri mgbe anyị jezie kịta ogbe ahụ bụzi ebe mara mma otu a ka Ọnịcha dị akwatusibeghị Ọnịcha kwatuo main market ya ka never be okay a ga-relocate onye ọbụla from ya eburu ụzọ arụpụtagoro one small somewhere ofu ebe relocate onye ọbụla ọhịa ka nkụ na Anambra ebe a ga-eme ya dị eburu ụzọ dị ebe a lụọ many shops onye ọbụla gaba di ya ka hapụ isi ka ihe ya na-emezi jebe ebe ahụ iweta shop nọmba ya confirm ọ na-ene ebe a enyeghị shop ebe a ije ebe a jee nọrọgodu wee mechie ebe a because na oge ndị Mall Street bụ ndị eletrik apụrụ na Mall Street jebe Obosi ahịa na-azụkwa ebe a taa so etu a ka esi ebupụ ndị a ewee pịa ebe a aja wee rụọ ya standard alụọ ya standard ya alụcha ya taa in the next 15 years ka ị ga na-asị nna thanks to that governor na o nwere ezigbote sense mgbe a wee rụọ ya amụọ na agwa gị olu gị gwara ọ bụ na olu ọrụ gị rapịa ọ bụrụ iwu bụ ihe ọna mkpu na ị ga-eke debenụ nke gọvanọ ọ jebe ego year after year ofu afọ a ka ị ga na-ata oge ka ọ ga-adị daalụ nwanne m ka nchọtụ ọdan hia njeje nwere njepụta ndị customers ọgwụgwọ ndị na-ebe Islam look looking upkeep go to upkeep itu nam look upkeep kawa kani ba mamma ba nan upkeep ko iba ata chibamia abu na wike we stroke man on bido na ya enwe sense power na atọ ya ụtọ ambition ya bụ ka abụrụ gọvanọ na m look on came to the in which way nke ka si look on isi ka m na-akpụrụ akpụ oge bụ anya m na-abụrụ quality defitro ọ chebi nke m emerọ nke ka m si wee look on came biko na ụmụnna mmadụ si na m look on came etu a ndị ka m look on came how ọ mechi brafụ ọnụ ka isi ka m akpụrụ akpụ o nwere onye mma m n'iru akwụkwọ a na-amara isi ya o nwere isi ọzọ m na-akpụ na-abụrụ isi ya ke ọkabi nke m aka abụrụ ke ka m si wee luko nke m biko ọ mechi eburu echi ka ọ maazị ya abụ na ọsị na m nyọ m lokute ka iwu ọdenye ọfụma nke nke bụ isi m nke m ọdenye ọfụma abụ ego nwambọ itinye ego anjeje n'onwe m ọrụ asị na-abịa edodo oyibo ido oyibo ya na-agbagwoju mmadụ anya mgbe ụfọdụ dodo oyibo bịara abụ nwambọ itinye ịgbasi dị glory si you look so cute ọ ebe aka ya na-agwa ọsị m nke na wa ya nụ nwoke ịmakwa ibu m buru arụ a agwara m buru ibe a na-ele ya na 75,000 ọ ife ya na-ele ya ịchọ ije kwa ya nyọ nkiri afọ nwere ike ọ dị iche na nke a ya elu m eburu ezigbo ibu na kuloda Empress onye bụ ya oke ebego udo ọdịka ka ebe ọwọ́ kìí ṣe wà mẹ́sàn kìí dáná ṣe wà nípa Empress ya Adam wine na ngosi na Adam wine kwa da ebuzi gbe ya kike na ndo ono fa Adam wine see my daughter bụ ndị ya man
borrow for ya. For my first child. This and say this here behind me. How about one more I'm walking? I'm a borrow for ya. More. Okay, the can't get on that line. If I have my daughter, that's my first child. Yeah, you can say it. That will be you. Hey, bye. Hey, yeah, can Nigeria. Can Nigeria. The business is my girlfriend. If I have one wife, it's my girlfriend. If I have one wife,